5,000 n'asụsụ Igbo. Gbanwee 5,000 n'asụsụ Igbo. Okay. Okporo ekpe ga-ekpe gị ise. Okporo ekpe ga-ekpe gị ise. Okporo ekpe ga-ekpe gị ise. Ị bụ onye Igbo ịza? Abụ m onye Igbo. Onye Igbo. Biko, ọ bụla asụsụ Igbo. Igbo ka anyị na-asụ Central Igbo. Nya Igbo nzube. Nya ka ị ga-asụ. Ihe isokwa kịta bụkwa Igbo, mana o nwere ebe a ga-ezije ihe ejije a, ọ bụrụ onye ọbụla ga-aghọta ị na-ekwu. Gịnị bụ 5,000 n'asụsụ Igbo? Gbanwee ya n'asụsụ Igbo, lie m ego. N'asụsụ Igbo. Igbo nzube, gbanwee n'Igbo nzube 5,000. 5,000. Okay. Ọ tara amụ? Afọ nnụmaka. Ndị ọzọ ọzọ. Cherekwa ka m bịa. Kedu ihe na-akpọ infection n'asụsụ Igbo? Ọ bụla ka m na-ajụ nke iwetabeghị ọnụ gị. Isi Igbo bụ anyị kpọrọ infection arịkwa maọbụ kpọọ ya ọrịa arịkwa. Gịnị ka ndị Igbo bụ anyị na-akpọ tomato? Gịnị bụ tomato n'asụsụ Igbo? I don't know. Which one can cup of tea? Kwuo ya n'Igbo. Kwuo I don't know n'Igbo. Amarom. Gịnị bụ tomato n'asụsụ Igbo?